loga mebe Moga maga ikoye ji kuteji Ibe je moga nene wabu makechi yo Moga maga yesi yoga bipoma Moga maga leno woga bipoma Moga maga leno woga bipoma Moga maga oye weno go mebe Moga maga ikoye ji kuteji Ibe je moga oye mogo makechi yo Moga maga leno wechi uka Ofonye mutala mwa Masenya pavanya kujinilu Oku ibo wele kuo Ogaranya lota na mbabu jono na ba Nyabu ndo yele ya Ogo bibe di mma Ogo di gambura kurubi Onye kunyele nkoma galota lili nkoma Onye kajinelo wake buruji ya Ise onye kore tenelo wake buredi ya Iko nkoma Amiana ki nkoma Iko nkojo Amiana ki nkojo Ezi ayogo bipoma Oga maka Onye wala ogo beboko Ezi ayogo bipoma Mwane mune shibuka Ezi ayogo bipoma Omogo gadio Melogo gaba Amle kulunge no mogola Kigeli Kigamo Ngonya gabu no kagabolili Ofoyimo nye yamro awo kanabu Nwa basi apoyi we babambo Obagidele mbo Ofu shopu Oze no fu shopu Kodo fu bani Ofu boshi weru Ezo imchi echicheli obiga dike Ni obeli chunelu wabro sekondi Owe buru moto yare Ore siri moto re shopu ya Re shopu re siamba ya Kanyazi gamani obodo ifo Adịlị nwanne mma na ọdịwala ya a na-echi dike echi a na-eme dike eme ga-emesili ozipụzienụ nwanne ya ọbụzi nwanne ya obodo oyibo tawa abụbụ ya na nwaanyị asụ asanta na nwaanyị buru karịba ọgaraja lọta ihe ọ kpatara ha erihe mana ọ ga-adịgide agwọ nwere chekwube ndị n'ụwa dị egbu egbu akpa nọ na-abụ ise Lezeno, Jamboske abatago Jamboske tie dedem Owe tie ebe lulu medika Aga makwa jekubo Kulie kaigaya Galaba yesilaya Jamboske zuba na ubala kuo Ofunke dedie Ofunke wanyinya Ogo para shopa boa Gowe hasu ebage bubata ya Iye lile double gogolia Oga magale lu woga bipoma Oga magale lu woga bipoma Oga maga onye nwelo ga mebe Oga maga ikoye ji kuteji Ibe jemoga nene wabu makechi yo Oga maga yezi oyogo bipoma Ise Mabra mamogo Ibigeli akonagi Shiva lolo Charles Achunike chukwu Okozizi wano Kalabiri King of the Youth Ezi Mwasi Mbupu Amire Oru East Lalimo State
Ebu Mayor ọ Nigeria Singala Odogwu Gina Lolo Mageno Lavex Injide Kachukwu Ugodi Enwai Ezi Adasi Umejikebu Umuduru Amere Isi Kasolo Lekelono Shibu Jerry wa mama Iso no Mwaga Mujaba Odogwu na Malaysia mama Ezi Mwamro no Oluku Mbadamba mwa Ala deta state de mono mama Udogi nega na Malaysia Odogwu Jerry star boy Isi Kasolo na Waki Eto Ide Mmanuwa Jerry wa mama Ofu nwoke bụrụ n'anya dịka ofu nne ya anya bụrụ onye n'ụwa nwebe samoni Mr. Kevin Jumbo ọnụma Chairman Managing Director Sublin Properties and Construction Alegi, Lagos State Chief Executive Officer Jumbo Hammark Investment Limited Àwọn Wodikis 1 na Malaysia Alaspen Isobara Nazudike Larubara Jumbo Nemuluki Monumwa Iputa ọgbọ ebiere ndị egwu Ọmọgọmọ Ọmọgọ egwu mụ na-abịa Ọmọgọ egwu mụ na mbawa Onye ka mụ na-ekwu maka ya Brother and Lady Evangelist Ajunu sume ụwa bọliri elu ụwa bọliri Asị m Chukwu Olisa debe gị ndụ Ihe ọrụ mkpụrụ mịkụrụ n'elu ụwa racha Elu ụwa bọliri Oge mgbe n'obi ọma Ọ bụrụ na na-abịa ụwa ọzọ Mụ na gị ga bụ nwanne Kedu maka odozi akụ gị Evangelist Nkechi Nyerume Ọmọ obi dị ya Ezi ada dị mma Nne ejima Ezi ada na ịgadị ya Ụwa bọrịrị Chief Executive Officer Akụri Electrical Company Limited Former Vice National President KIA Youth Movement Oge Chukwu ji mmanụ ọhụrụ Ọbịa aba nganga O nwere obi nwanne Ejebela na muke Anya ekele oyi mama Oyi ka nwanne mma Oyi nwere obi ọma Ewe n'oge Asị na nwata m onye bụrụ ya n'anya Honorable Sotojukwa na-eri Ugo Nweze nwaji na-emelụ Ebe a na-akpọ onye isi n'oge nwoke dị mma Chief Executive Officer King B Entertainment Limited Director Makers of B&B Antiseptic Vice President Cardinal Fitness Club of Nigeria Ebenuke Ibeze anyị mama Kedu maka odozi akụ gị Lọlọ ifi akụ abịa na-eri Ịdị nso m agbala Ịdị ka chọrọ nwanyị Ezigbo nne jisi m na mụ na Chiso Ịdị nso m agbara N'isi kasị ụlọ na-ekele odozi akụ Ebenuke Ebenuke Odogwu n'ụwa Isi m kelezi nwanne gị Honorable Anayo Chukwu Emmanuel Ebu President Uke Development Union Lagos Ewelu Chukwu Biduke Isi kwa m kelele gị Chibalala
Osa, President, Afri Press Club of Nigeria, Akudigwe, Ijeluke Mokedema, Uke Welemado, Chief Lolo, Joseph Kwesi, Wewebi Mwawelitako, Udaluke Biaba Lamebu, Udalama Oye Nachome Bamali, Honorable Santochuku, Yebana Boye Sinuke, Simuke Lumunaya, Ndijo Pobibio, Shiva Lolo, Onye Kakubwe, Odo Wana Yesenuke Wokedema, Director, Larry, International Investment Limited, Akane Yobi Products, Nakwan Yobi Powder and General Rodema, Woken Nagis, Lalo Yom, Kiruka Yukwemesi, Iyom, Ochendo Gidi, Abarawa. Fitness Club, Amu Wadabi, Yiked in Amu, Ndamade Maneloa, Najaba, Chief and Lolo, Anthony Asuzu, Moko Bima, Kabila Kamnabo, Oyumo Boye, Mizikana Pogi, Yejima Bonari Kamnabo, Yebo President, Gardner Fitness Club of Nigeria, Ndama. Kabila, Odogu Chirani Kapa, Honorable Madukobi, Waputobi and Newi, Level Chief Executive Officer, Makobi, Continental Limited, dealers of BMW parts, Director of Sports, Gardner Fitness Club of Nigeria, Ndama. Is it easy? Also music and body. Okanya wodo bi sali. Shiva Lolo Ibai Onajugu. Chairman Managing Director. Mama Energy Limited. Also Ozibudo Dogo. Ebu member. Gardner Fitness Club of Nigeria, Ndama. Club in Onise Yabaruba. Ewe ropu one more. Ayi chukoluze papa lotike bono. Ewe gedenze. Oga robodo yibo mambo kamuke. O mazilim bonelu wabakaze go yibo. Ndozi n'obodo Igbo Naka ndị akwanya ụmụọgbọ Naka onye na-emele n'ụwa ga-ekwe na akwanya Mr. and Mrs. Kisiruba Onye eze nwanne na Istanbul Turkey O mekatara ihe ka ụjọ Anya na ntị adahụ Anya hụ tinyere ụwa ọ bụrụ arụ We shall know the truth and the truth will just set us free All on one in na Ethiopia Mariano nwanyị dị mma Ugo Simba wee bịa Egume edebe Enugu Edekele odogwu oyi ka nwanne mma Amụbụ osimiri odogwu Nwoke nwe n'obi ọma She Friday say Oshimiri one of Enugu State Mwese Namwa Moro Isuzo local government area in Enugu State Akana Tubata windscreen Importer and exporter Odogu Yesu Imone Gade Onye nene Agekwe na mwanya Ndị nwe n'obi nwanne, asị m Chukwu dubu n'ụwa, ndị si m tibe kwuo,
como Kelefa, brother and lady evangelist, Ambrose Eriama, Buko, Odogu, Isonezo Mokekum, Chairman, Chief Executive Officer, Ambrose Eriama, International Company Limited. You run a 57 on the streets. Lagos and Udi Hambukonede, Odogu. Book of Makumwanye. Agile Yodo Chuku Napunya. Agile Yodo Chuku Napunya. In a lot of Madama, evangelist, even you wear your ma. Afobia law, what does that come in ma? Cable distributor, cable meter, Lagos Island in Nigeria. Buko, Iye Kagapanam, Prince and Princess. She's in the message. Oyamana South Africa, Cape Town. Get a lot of the Princess Esther, SAG, Ezinwasi, Oturu, Old West, Imo State. Isimukelelegi, Chief, Anna Yachazie, Harry White, Oyamana Cape Town, South Africa. Ezinwasi Mama, Umelibe, Imo State. Nana Kelechi Yachazie, Umwande Jana Baraboy. Awo mama nwere mmadụ Chibuchinedu Ajazie ụmụnne furu onwe ha na ya Harry White ihe dị ka ga-akpọkwara m a ga-elezi oyi gị n'ọrụ Prince Wisdom Ejeri ọha ego rie si na South Africa Odogwu gị na lọlọ gị Princess Anita Adoma ezi ada na South Ezi oyi mama, Boboko one of Angola. Ezi mukelelegi your mentor. Ezi rich one, Orifte. Odenjiji na Spanda. Obere mwene kwekano na Rifte. Ezi oyi mwabenye. Ankelezi oyi mama. This is Pebo. Ngozi ani Jemsi. Ezi adabuko na Kano. Obodo mwana na Natoki, Ojugo Wayoma, Director, Single Collection, Worldwide. Omogo Gadio, Kanjo Bezianuga, Obodo Mwana Lagwata, Okwekwa Kwata, Emeka Mwezi Ilebu Oyimama. Simukelu Munneya Chief Alolo Ajunu Sumbono Chief Executive Officer Hacklink Nigeria Limited Ebe Bonike one of Oga Comrade Michael Chukwusebe Otaka Akonoga Chairman Chief Executive Officer Mezoye Nigeria Limited Pejima Nzeobi Bishop Akabugo Isika Solo Nekeleki Papeji Mato Akeji Stainless Achuloma Yeruma Kochi War Nandi Ochi War Aku Ochi War na Japan Odogu Uke Kanwa Hima Odogu China Kwaruzo Aku Ochi War Comrade Anthony Mabo Chief Executive Officer Arizona Hotels Vesta Chairman Managing Director Roland Pence Omero Rawanofoga Mr. and Mrs. Nedumezilo TPO Onowu Ezoye Chukwunedu the second my senior brother Moga Kankelebekwa Mr. Ugochukwu Makane Fusion Oga Ojimoto na Lemogo Bishop Isika Solo Nekelegi Kange Beziano Nachi
ka ndị ekele Ezeomogo Nachi Chief and Lolo Emeka Anya Udewo Ebubedike Wanopachi Chief Executive Officer Tianya Nigeria Limited Akajila Demogo na Alaba International Gino Dosi Akogeno Lolo Burin Anya Achalugo Adamobidie Yegwu mejebe ogidi o Yegwu mejebe ogidi Ajasi ka nneje ka kekele ayibo Ajasi n'ogidi Ike nna m ikpeze Chairman Managing Director Atos Communication Limited Chairman Great Royal Brothers Club of Nigeria